Igbo kwenu, ndị Igbo ọma ekene m unu. Onye na-ekene unu bụ Nwaada Adegara Nsụka. Ọ mara nke ya kwere n'ekene ebugwu nọ naghị eju afọ. Ha bịanụ m ka ntọ ilu Igbo, maka na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ otu ihe Chineke jiri chọọ ọnụ ndị Igbo mma. Onye hapụ ihe o ji ama mma, mma ya rụọ. Ngwa tọnụ ntị n'ala gere ya bụ ilu Igbo ọma. Ọ bụrụ na ọnwa egbughị nwoke, otu ụbọchị ọ ga-ezute ihe ọma. Ejighị ụtụtụ ama nje ahịa, ebe onye daragachi ya kwatụrụ ya. Ọkụkọ nwa mgbenye bụ ehi ya. O nweghị ihe mgbawa mere ike, ọ bụ mma ka a chọrọ ya. Ọkụkọ na-akpa na bụ onye ori n'ite ofe nso. Akpata nkata dị onye ọrịa mma osisi welite ya isi enu. Ekwu onye ekpenta n'aka, Ibiọma agụwa ya. Elewe ogbenye anya n'ọnụ ka o si ata akwa eme ọnụ, ọdịzienụ ka ọ na-eze adịrọ ya n'ọnụ. Ome ngwa ngwa na-ala ngwa ngwa, ome mgbe o ji ka onye ori mma. Ogbu ọgụ buru ụzọ gbaa ọnụ, maka na ọnụ na-ebute ọgụ. Ọgọrọgọbe ngwere gbata gbata na ya kọbe ya, maka na ngwere si n'elu ada mgbe niile. Mberede nyiri dike, mana mberede ka eji amanụ dike. Gboo nwa dike, gboo nwa dike, mgbochi nwa dike pụrụ n'izu amara ihe ọ bụ. Atama na-agọ mmụọ achụkwa n'udele, n'udele bụ nwa ndị mmụọ. Achọja m ahụghị udele, mara n'ihe mere n'ala ndị mmụọ. Udele ahụ na-eme nwa ya sirisi hapụzienu ya n'otobu n'ozi na dị n'ọdị ya mma. Ọnwa nwa ọ bụrụ nne ya, ọdụọ na ọ bụrụ nwa ya. Udele bụ aja anụ. Nwata na-akụ na ihe na-akụ n'aka n'idu ndị mmụọ. Dinta na-agba egbe n'okwute na alanụ mgbọ ya n'iyi. Nkịta na-achụ mgbada ga-agbaji ọsọ afọ, maka na ụbọchị Chukwu kere mgbada ka ọsọ bidoru. Nkịta na-achụ ngwere ga-ekwu n'isi n'ụghọ. Nkonye kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Ndị Igbo siri na mma mmiri dị mma iji ma ụtarị, kama na onweghịzi ebe a ga-ejidenu ya aka. Ha rụnye anụ n'ọkụ, nwaanyị agawa ozi a na-ezighị ya ezi. Oluọma ka nwaanyị ji anata dị ihe. Agwọ na-emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụ nwaanyị were ya kee nkụ. Ịkụkata aka n'obi, igosi ndị mmụọ ebe ndụ dị. Ajụ ajụ eri na-akpatarịagharịa were nwụọ. Onye chaa ka ose, nyafụkwa ka ose. Onye fe eze, eze ruo ya. Mbe siri na nkụzi dị ya maka, mana aka ya eruru ozi n'ihe edemede. Mbe sikwa na ọ ga-adị mma ma ewere ha iwerekwanụ nna ha, kama na-asụta ụtọ onye ọbụla akpọkwana ya aha. Ọnwụ na-egburu nwata akwụkwọ na omesịa na ọ ga-abụ onye nkụzi. Agbara nwata afa kọwaranụ ya, ịmara na okenye nọrọ na be ha. Ndewonu.